Orugono. Ade bulukwa mmadụ eno ọnụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ejide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma ga-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma ga-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị okenye ga-adị. Fọnda mba gị. Ndị ochie ga-adị. Fọnda mba gị. Fọdụ asị kara aka. Ghọrọ ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke fa ka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Wefekwa chọọchị fa. Obodo ụka adakwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala amawo. Ọma mkpuchacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịama gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma ga-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwa m n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ na soshal midia. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi ma lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Yes. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ power of restitution and reparation. Ike dị na imezi iwechighata ihe emebiri emebi. Yana ike dị na imezi ihe ọbụla bụ ihe adịrọ mma. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka na-aga n'iru. Ndị niile sonye na aja ọzọ ha ga-enweta nchịkọta ya ga-abụ na 19th. Ọ bụrụ for any reason na isonye wi na nke a mana ịchọ isonye na nke mee, send the message na WhatsApp 08057837672 08057867672. Ọnya bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọ nji maka ya wee bịa bụ aja abụ aja mbụ n'elu, aja ịpụta ife, aja anyị na-achụ kwa ọnwa.
aja anyị na-achụ kwa ọnwa inwe ajụjụ na nkụzi a inwe ajụjụ na nkụzi a jụọ m ọgwa na isonye bụ mana ị chọrọ isonye ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. Email donation token to the account number. Email donation token to the account number. Then ihe ọzọ ị ga-emezi bụ a chat na WhatsApp ka m gwazie other details I need from you. My WhatsApp number 08057837672. Ọnwa ọbụla etu aka isi eme ya. Ndị na-esonye bụ amarago maka aja mbunye elu aja ndị na-eji achụ na tebụl kwa ụbọchị for 14 days. Ụbọchị a ga-emechi egbu ebu emesara aka. Ịghọtara denụ ihe ọzọ m chọziri ịkọwazi ugbu na ihe ga-amasị gbasara Ugochi na temple. Nke ọzọ ọ bụrụ na ị chọrọ ịda watch our movie, we have our unique movies bụ a true life stories. Yes, anyị ji ịgbasa create movies as ihe anyị ji were na-eme gịnị were na-agbasa ozi ọma ọdịnala Igbo, because we must tell the people the true stories using movie. You know, so it's a manka. Then Ugochi movie productions to watch our movies. I will send some movies as we speak now. I will movie I will shoot now for the Abomination Nemesis. Okay, so on your behavior, Basalo. Okay, so you also on your quality. He and the so what I say you can. Then the also on the material. Ihe ọzọ nji maka ya wee bịa bụ ịkọwala gị ihe niile anyị kwesịrị ịma gbasara ọdịnala. Ọnya bụ isiokwu m. Den ka anyị gaba n'iru. Ndị ma nkụzi m mana m na-alaiki ihe ọmụmatụ. Yes. So ị na-echa vidio tụsara ya ndị ọzọ. Ọnya bụ ihe nwere ike imelụ nwanne gị efuru n'anya metụ aka na share button. Kedu ihe ọzọ anyị ji maka ya bịa ị kwesịrị ịmata. Den ka anyị gaba n'iru vidio ahụ eto ogologo just 20 minutes. Ihe chọrọ ịkọwala gị na ya bụ ka m nwere ihe ma wee mara gị atụ ndị ma nkụzi mana nna alaiki ihe ọmụmatụ. Jizọs ndị ụka ọbịa kọwalụ gị sị gị na ọ bụrụ na ị mejọrọ nwanne gị iji eyọ ya mgbaala, ọ bụrụ na ịyọsị ya mgbaala, ọ bụrụ na o kweghị gị duru ofu onye tinyere onwe gị ga-ayọ ya. Ọ bụrụ na o kweghịkwa gị fụtazie onye a dịka onye mba ọzọ, because you have done what is expected of you. You have done your best. Now what am I saying? Ọ bụrụ ofu onye niile isi agwara m unu na onye akpọrọ ọrụ ugbo onye akpọrọ ọrụ weda ma ọ na-arụ n'ụka ma ọ na-arụ n'ọdịnala, owu na onwe gị ebe eziri gị ozi ma ọ n'ịnụ gị na ntị gị na ngwurube nna gị na under influence of mpịawa azụ. Yes, enwere ihe ka ọ sụrụ ya. O nwere ike ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru ebe emebiri mmụọ ma ọ bụ na ebe emegburu nwa ada ma ọ ebe emewuru ụfọdụ na anyị na-akpọ ya nwa ọkpụkpọ na onwe ndị na-akpọ ya nwa ada, ma ọ wee ebe emewuru nwaanyị bịara iche di, ma ọkwa na ebe emewuru mmadụ n'obodo obodo gbakọrọ wee megide mmadụ eneghị anya na onye obere mmadụ ma onye nwụrụ mmadụ wee makpịa ya ahụ. O nwere ike ọtụnye ndụ ya n'ime, o nwere ike mgbe ọ na-atụnye ndụ ya o wee kwubie okwu wee cry ya for justice and vengeance in the spiritual realm. Ọ na-abụ emesi ihe niile anyị sị na ọ bụrụ ihe mana emesi onye mee nsogbu maka na ike dị n'okwu ọnụ. Ịghọtara ya? Ọ nwere ọtụtụ ebe na agba ochie ị ga-afụ ebe mmadụ kwubiri okwu emechaa ọ na-abịa na mmezu, mana o nwere ihe ị ga-eme ịgbakwada nkịtị mgbe a bịara be nna gị. Ọ bụrụ na a na-enwe okwu onwu ma ọ na-abịara be nna gị, ọ bụrụ na a na-amụta nwa ọ na-anwụ ma ọ na-amụ nwaanyị maka na aparicha egwu n'ọfịa ọmụwa oke a na-amụ nwaanyị ma ọ gwa na-abịara be nna gị ọ wee bụrụ na o nwere ụdị ọya a na-ada ayaba, ị mara na gị nwe na onwe personally ma a na-enwe rise and fall, ma ọ bụrụ na gwe nna gị nwe na onwe gị na-ene m anya, ọ bụrụ na all is not well with your lineage ịma ịnụ gị n'akụkọ o mekwuo na n'ihu gị nwa, ị mara na something is wrong somewhere. Agbakwana nkịtị maka na ndị Igbo tụrụ ilu si na ọ gbara nkịtị kwere ekwe. You must do something. I can tell you. Ọ bụrụ na ime the right thing ị kwesịrị ime, udo obi ga-adị ka mma alụghị ofu atụ. Ihe kpatalụ na
mmụọ ọbụla emechọrọ na cry for vengeance ka mmalụ ga ọ bụrụ na mmadụ nwụrụ n'obodo ma ọ na ụmụnna ụnụ anyị anya n'ọnwa anyị abịara ije eji na akwari akwa ma ọ bụ ka n'ọnwa ọgbụ jeburu je eji mee mmụọ ọbụla ọnụrụ di ma ọ bụ na o jeburu ije eji wee nata ewechi ya ngọ o wee bụrụ na ọ bụrụ na akwari akwa ọ na-enye nsogbu ihe o ji enye nsogbu bụ na this particular soul ihe eji mmadụ bido n'ụbọchị a mụrụ mmadụ wee ruo ụbọchị mmadụ nwụrụ ihe eji end that person circle bụ the burial and e nwere something dị very important in burial ọ bụrụ amount of rice ma ọ bụ anụ egbu bụ end burial no o nwere something dị very important a ga-emeriri ịgbasechi ọ bụrụ na nwoke a na-akpọ ya ịbịa gbu ngwuru ndị ikwu nne ga-abịa gbu ngwuru a ndị ikwu nne ha ọha nwe mmadụ maka na nke nwoke a na-akwa ma nwere ebe ọ gbanyere ikwu bụ ikwu nne a ga-akpọ ha bịa nwe ihe na-akpọ igbu ngwuru wee kwuo na nwanne fa na earthly existence ya nwa nwa dị ya na fa no end ya na emesịa a ga-enwe gunshot maka na enwelu sound. That sound of gunshot nwere ihe ọ na-establish in the spiritual realm because enu na anụgwọ ụda na-ewetago to a close earthly life of social person. Mana ọ bụrụkwa na nwaanyị bịara ije di ma ọnwa ọgwụ o nwere ihe a na-akpọ ịgbasechi na si wee na nwaanyị bịara ije di nwaanyị bịaba ije di chie na mmụọ si be nne si na be nne na-eso ya bịa ije di so mgbe ọbụla nwaanyị a bijakwara ndụ wee nwụrụ a ga-eme mgbe anwa ndị nwe nwaanyị ga-abịa imere ozu anyị na-akpọ ya imere ozu mgbe aha bịaziri ebinye ha ma ngịga ụfọdụ na-eti ma ji ụfọdụ eti nnekwu na obi ọgọdọ gwasịrị ihe na-adị ya depending o differ from town to town because ihe ahụ custom ọ bụrụ etu ndị si eme ka ibe ha si eme mana ihe dị mkpa bụ na a ga-achịgarịrị akwa wee kwuo na iji edi nwa ha nwaanyị bịara na be di ya no endigo then e wee buru ngụga anwa bunakwazie back to be nna ya then emesịa ya o nwere egbe a na-akwa agbagha na egbe anwa asị na ndị nwe ozu abịago obere ozu tata egbe agha gbara ụgbụ iji wee gbasechie ya ngwa mmụọ niile sie wee be ije di na nwa ha nwaanyị ọbịbịa ọ bịara ije di ebe a no endigo so ụmụ mmụọ niile a ga-esokwazi eme gịnị wee nachiga ihe eji ebu na ngịga a na-ebu na-abụ dị maka na mgbe gburugburu ọ na-abụ nwaanyị nwụọ na be di eje nye ebe nna ya mana agba ọfụrụ a bịaziri a na-enizi na be di ya mana a ga-ebu na ngịga ahụ ka ma obi ya ka o nwee ike chighatakwa paakị n'ọkwa ụwa be nna ya so mgbe a gbaziri chi abụkwa ụmụ mmụọ sue wee be ije dị sokwu ya wee nachigha be nna ya ịghọtara ya so ọ dị very important mana o nwere ike onwe onye nwụrụ na asala onwe ihe anyị na-akpa asala na be anyị amam ihe na-agba na saịdị ụlọ mana asala abụ ihe ọ na-abụ adị agba eni gunshot o nwere ihe ọ bụla ị ga-eme maka na ịgba ha na kpam by that time next year ya mmadụ ga-anwụrị na that family so that asala anwa be anyị ọ na-ada ebe between August September yes ọ na-agba agbabie ọmụ asala anwa enwe ike gbawakwazi egbe na be anyị arụsị dị iche iche ribezie echi so amam ihe na-akpọ ya na bọọlụ mana adị agba egbe so mmadụ nwụọ na that time anwa ọ bụgoro na imere burial ya for any reason ịma agba egbe so onye ọbụla bụ onye ọdịnala adịghị ekwe akanye akwamozu na mgbe ahụ so o nwere ndị nwere ike abịa ebe akwa mee obere mmemme enyi onye anwa mana ọ bụrụ onye ahụ na-akwa gị maka na ọ bụrụ na esi na ịkwara ya mana ịgbara egbe ịma na ọ dị incomplete because ọ egbe ahụ ka eji esi ndị ya the soul the spirit of the person to the great beyond so e nwere ike emesi adịbachi kụwara ihe na-enye nsogbu n'ụfọdụ family enwere ike emesizie ya mkpụrụ obi onye a because na onye ahụ aka kwụgbara ya n'ịtọ asịbere farewell ka o nwee ike partake soro na in the other world na mmụọ maka ihe the earthly existence ya na adịbụrụ complete so enwere ike emesizi onye nwere nsogbu na onye a na-efilu na-achọ change rie nwaanyị na-enyere ya befitting ihe kwesịrị inye ya ọ na-enye nsogbu so ọ dị etu a na-eme appeasement ekpe ọ dịbịa maara anya ya ọ gwaghị etu ị ga-esi wee jee yọọ ọ bụrụ na yọchala okporo o nwere ihe ọzọ anyị ga-agwa gị ị ga-eme
iwe nwee ike kwụsị ime ya ka m kwụsị egbe na agba nke ịbụọ ya anyị akọwaziri ihe ndị ọzọ sogasị ya inwe ajụjụ na meseji a sendere meseji na WhatsApp 08057837672 08057837672 ya gasịa n'ọfọ ka ọ dịkwa ụdị oge a echi niile n'oge awa nke eziokwu.